Igbo ndị ọma njem Igbo ndị ọma na-akwadokwa na Igbo ndị ọma na-akwado ihe anyị na-eme. Anyị sị ka anyị bịakwa n'ụbọchị nke taa maka na o nwere ozi dị mkpa anyị na-afụ. O nwere nwoke nchọ unu na-eke unu ụfụ ihe ndị mmadụ na-eme maka ihe anụ a na-akpọ love. Amaghịzi m nke a love ka wickedness. Nke ka izi si na ịla ekele mmadụ ịchọ ka unu na-abụ nụọ iwe je were ọgwụ ka ije jide ya. Were ọgwụ jide onye ị chọrọ ịnụ anụ. So onye ji gosi na n'afọ ọdọ nwụ na nkechi ka ikechiri nwaanyị mmadụ kpọbata na be gị. O jide ụfọdụ ụmụ nwoke unu dịkwana very wicked. Unu gbara ajọ nwunye bụ unu nwere obi okwute. Nwaanyị mee gị akịta ọ ya ha adịghị mma mana ịkara obi kpọrọ nwa mmadụ jee weje foto ya jee na nke dibịa weta nke gị tie na nke dibịa unu agụọ ọfọ ekwuchie nwatakịrị mmadụ n'ime ite were ihe ka ịchịkọ unu olu echi si na nwunye gị fụrụ amam na ihe na-emele a ka iwe na control the girl ka ọ gịnị. I don't just understand. This video dị very very heartbreaking mana achọrọ m ka unu nene ya ka unu were anya unu fụrụ ihe mmadụ melụ mmadụ ibie maka na asị nọ mmadụ na-egbu onye ọma. Ine vidio a ka unu fanụ m na-achọ unu onye ọbụla na-etinye aka n'ihe ọjọọ anụnwa na iji eji na-ejide ụmụazị mmadụ wute ọgwụ si no love. Unu na-eme ya bụ ihe mbọsị ikpe unu na-abịa maka na dibịa anụnwa na-agwọ ihe anụnwa ọfụ nsị ọ enye mmadụ. Dibịa ọbụla kala obi gwọọlụ gị ọgwụ love were mmadụ na-abụ kechiedo ọfụ nsị ọ enye ya mmadụ. Igbo saa na anya unu saa na anya unu na-egodi vidio a ka unu fụ. Otu isikwu ya ka ọ ga-esi mee ise nwere agazie mmesizie mmemme ka ị marụ nye m picha ahụ dị ebe ahụ ya picha ya bụ ihe a ote nke ọzọ ihe a nke ngụnwa bụ ihe a so mmesizie mee ka ị marụ eji nwezi kamera ihe ndị kpọọ na vidio kọl WhatsApp vidio kọl bụ ka iwe ekpe ekpere na ya so emetọpụzi ndị nke ọzọ na ihe ndị mmesa ndị gị vidio ekwuwasa m okwu n'ụbọchị tata si unu na-abụ na ya afọ onwe n'anya muke mmadụ ama mgbochi nwe ya agbụsị nwoke agbụsị nwaanyị ama mgbochi nwe ya asị n'ụbọchị tata gaba nwoke ọ na-ebute asọmna n'ebe unu na-abụ nọ nwaanyị ọ na-ebute asọmna n'ebe unu na-abụ nọ n'ụbọchị tata emebie m ya okwu okwu n'ụbọchị tata tim na onye abụ ya tim tata bụrụ di na nwunye na mmadụ ama mkpasa nwa ezinụlọ unu ọ bụrụ ọgwụ nwoke bụ ọgwụgwọ anyị gwọrọ bụ ajọ ọgwụ si n'ọkụ nna agbaghara ịnụ wee na-aghasasị unu anụla mma tata echi esi n'ụbọchị tata ka m na-ejikọ unu na-abụ ọnụ mana otu ha so ekwu ekwu ọ ga-esi wee dị na-eke dị n'oye dị na afọ dị na nkwọ nwoke ama mmebi nwe nwaanyị ama mmebi nwe a sị na agwa ele bụ dibịa ọkpọrọ gwere ndị dibịa kwa ba dịkọta bụ mkpọrọ ụbọchị tata unu na-abụ ịbụ chi bụ ụzọ n'ụbọchị tata ka m ga-ejikọ unu na-abụ ọnụ si na njikọ ọnụ na-ejikọ unu na-abụ na onwe onye ya emebi nwe ya nke mma ama mmebi nwe ya nke mmadụ ama mmebi nwe ya agbụsị nwoke ama mmebi nwe ya agbụsị nwaanyị ama mmebi nwe ya otu a so ekwu ya ka ọ ga-esi wee lee na ekele na oyele na akwa lee na nkwọ
ha Igbo Igbo na-afụgo ndị vidiyo unu afọ ka m si ekwukwa asị m na dibịa ọbụla kala obi gwụọ ihe a fụ nsị na ọ enye mmadụ kwesị na ahịa anụnwụrụ na-eme unu na-asị na unu je bute ike mete nka erukwa na mgbe gboo na ihe eji amala odogwu bụ na ọgụ ọjọọ ji enata erukwa na mgbe gboo ihe eji amala odogwu bụ ihe o menwuru mana nkịta unu pụtazi unu eje gwọlụ nta gwọlụ nka unu agwọgide gị ọka ite ozughị unu gwọọ egbe bụ ozughị unu unu ama ngwọdo ọgwụ ya bụ ndị Hausa gwọọ ịpụta ụtụtụ ọgbụ na main road aja ekpochicha anụ ya galọp niile dị na ya agwụ unu ha da agwọ ọgwụ anụnwa ọgwụ agwọlụ kemgbe nwanụ o nwere ọgụ anọlụ mgbe nwanụ n'ugwu Hausa tupu ndị bịara ọgụ ahụ na-etete ha ma ihe bịa tabisi ha ncha niile aka ofu na ofu obodo bupụta mmọnwụ ha ji eme ihe mmọnwụ wepụtara tabisiwe ndị mmadụ aka ọnaka ndị asị gbaa ọsọ hapụzi ọgụ ahụ anụkwazi mana Igbo unu na-akacha obi eme ajọ ihe mana asụka m ka anyị wetara ya ma na ekwu mere okenye ekwu anụ ha anụ mere nwata Igbo Igbo ka ọ dị na mgbọsị ọzọ gbara na ndị ajọ dibịa ọsọ